nke o chiri na zere. Achọrọ m ka ịwụsasie ntị gị ike ka ị ghara ka anya gị a ghara irufu gị ụzọ, ịdụzie confuse mgbe ahụ ndị ọjọọ wee nweta gị. Ka ị na-anụ onu m na-ala ka ihe m na-akụzi na-echi akwa ka ị wee nyere ndị ọzọ aka, gaa n'ihe ndị ọzọ m kụziri mbụ na ị ga-amụtakwa ihe na ya. Chi akwa. Achọrọ m ka ị mata na ndị pastọ a maọbụ ndị dibịa unu na-afụ mgbe ọbụla ha na-akọ ọnụ n'iru akwụkwọ, achọrọ m ka ị mara na ọkwa n'ofu ụgbọ bụ ha, and ha ncha niile bụ na the same kingdom ka ha nọ, mana ha ga-abịa ha na-akpọ onwe ha afa. Ị gaghị ama na ihe ha planụrụ aplanụ. Then unu bụzi followers unu kwu, unu a na-egbuzi onwe unu isi na ikwenyere onye na onye bụ ezigbo na onye bụ ajụ ya. Ihe ama na ka ha si wee na-adọta people, wee na-agwa ndị mmadụ ikwu, wee na-ana ndị mmadụ n'iyi. Nke a ga-abụ ebere oge ha ncha niile efe ya, mana ihe oke ji owere wee na-akụziri unu ihe abụọ ka ị ghara ịma n'ọnya ha, ka ị ghara iso na ndị a ga-eji wee gba iche na mmadụ bụ ewu, ka ị soro na ndị ga-afụkwa maka na so akụfecha ọdara awọ. Mgbe ha ga-ada ka ibibere ntụ ịnọkwa na-afụ ya na ọbịa m oke ji wee m na-akụzi ndị a ka ị nwee ike wee tinye ife ọbụla nke m na-akụzi n'ọrụ. Ka ị mara na ndị dibịa wụ na ịfụrụ mgbe ọbụla ya na pastọ a na-anọ, ma ọ wee pastọ kpọpụta dibịa nke a, ma ọ wee dibịa nke ọkpọpụta pastọ nke a, ma a na ha ncha bụ ofu ihe. Agwara m unu na pastọ niile bụ aka ka ha na-achọrọ. Their followers bụ ife ha nwe ka a na-anarụ ha. By then gị nwere ijezie ị na-ekwuzi onwe gị na onye a bụ ezigbo na onye a bụ ajọ ya. Ị mara na ọ dị wee ha si achọta followers. Ị na-anya fụ na ndị ajọ mmadụ ka ndị mmadụ na-aka iso. Ha na-eji in many tactics, many ways were adọta ndị mmadụ in their kingdom, wee na-edeceive ndị mmadụ. Ndị na-efu na ife na-eme na-akazi nkụ, mana obere oge tupu okene anyị na-afụ dubizi, o nwere ife ọ na-awine, o nwere ife ọ na-eset. Very soon unu ga-afụ ife ga-eme. Obere oge o nwezi ka unu ga-esi wee na-aghọta ụwa, mana ihe nji wee na-akụziri gị ihe a, o ji wee sị m kụziri unu ihe a ka unu ghara iso na ndị a ga-atawa afụ mgbe bifo ọrụcha ife ọ na-arụ, ka unu ghara iso na ndị a ga-ataba afụ ndị ejikọrọ ndụ ha ife ọma ha wee gbaa iche na mmadụ bụ ego, ka iso na ndị ga-eso na-enwe aṅụrị ahụ na-aghọtakwa ife dị n'ụwa, ọkachasị ndị Afrịka. Enwere m ike na-ekwu okwu na-eme nkụzi ma gị onwe gị adịghị aghọta, mana na ha na-achị echiche na ife nna mbọ nna agba maka ọdịmma gị, ka ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma. Ka ị ghara iji anya gị, ka anya gị ghara idufu gị, ka ị were akọ na uche gị wee na-eme ife niile ị na-eme. Maka ị nwere ike na-afụ onye asụ na onye abụ ozugbo na onye abụ nke a na onye abụ nke a. Pancha niile bụ ofu ụgbọ bụ ha, ofu ihe ka ha na-eme, mana ihe a ka ha ji wee na-edeceive ndị mmadụ. Onye ọsị na o ji wee mebie ọgwụ onye nke asị gị na onye ọ bụ nke a, onye nke asị gị na ọ bụ nke a. Ị na-aza be gị ihe echenwe echiche ọfụma, esi na ọdụkwakwa onye nke a bụkwa nke ezigbo, na ọdụkwakwa onye nke a bụkwa nke ezigbo. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, achọrọ ka mma na ihe anyị na-afụ na oturu ha anya afụrụ ụzọ nke ịbụ ifuleve fada asị na onye pastọ na Chukwu zitere ya
na ọ dị ka Moses ndị be ha, na ọ dị ka nke nwa ya bụ nọọ the same kingdom ka ha na-arụrụ ọrụ wee na-ana ndị mmadụ n'iyi, na-ana imikiti ndị mmadụ, imikiti famili, na-agba famili ibiribi maka ife ha ga-enweta. Achọrọ m ka ị soro na ndị a ga-ata afụfụ a. Ekwena ka fada ọbụla ma ọ pastọ ọbụla deceive gị. Fancha niile macha ife ha na-eme ma ha ga-ekwe ka ị marụ. Ọ ife a mere n'Afrịka adị aga n'iru. Tụsasị ozi a na-ezi like akwa ka iwe nyere ndị ọzọ aka. Na achọrọ m imepe unu anya ka unu fụ ụwa wee ghọtakwa ụwa pụkwa ihe dị n'ime ya. Ka ife ha na-ekwu na ọgwụ ha ji wọdịkọcha wee na-ana ndị mmadụ n'iyi, ka ị ghara iso na ya, ka ị gbapụta onwe gị. N'ife ya eme mgbe ụfọdụ ị na-eme ife osi elu gị ike bụ na ebe ịzọnyere ụkwụ. Ka ị makwa na-ewere ite sie nri, ịsapụazị ite ada izo na ị ga-asị ihe ekwochi ya ọfụma bifo ọ dị ọcha. Maka na ka ịzọnyere ụkwụ gị, ọchịchị ya abịa kpuchie gị ihu. Mgbe ị ga-ebido ịsa ihe enwekwa ndidi wee sapụta onwe gị maka na ngụnwa metere ife na-eme gị. Aka nji wee sị na ife ọbụla na-eme na ndụ gị bụ ife ịma maka ya mana ijiri uche gị. Ekwena ka anya tinye gị n'ihe ị ga-atagide ha afọ na-ajụjụ chi gị ajụjụ. Abịazasị gị na nna ha metere, nwere ife nna ha metere. Nna ha gbara mbọ ka ọ dịrị gị na mma, mana unu hapụrụ nke unu. Jesowe nke ndị ọzọ. Ka m jụọ gị, ihe ejebe be onye ọzọ, unu onye ọzọ lasị ya ka o si wee sọ gị? Mba, ị ga-ejebe onye ọzọ mee ka o si wee sọ gị mana ị nọ na be gị elu oge ana. Ọ bụ odu a ka ọ dị ihe na-eme. Mgbe iji ekweta na ihe nke ndị ọcha na omenna ihe ndị ọcha butere unu, arụ ama ngwụkwa gị ana. Ọkwa mgbe ikwete n'ihe ị nwere. Andaka na-ekwukwu ya wee gwa gị na ịkwụ ọgwụ abụrọkwa omenala Igbo. Itinye aka n'ife ọjọọ abụrọkwa omenala Igbo. Ka ime onye a ka imegide abụrọkwa omenala Igbo na ịma agwọ ọgwụ. Ịpụta iwere Jizọs na-ede Steve ndị mmadụ na-arụ ana, ị na-esi poison na-enye ndị mmadụ. Isi na ị na-agwọ maka ọchịchọ, maka ihe ị ga-erite. Mana ijibe ihe niile ahụ ọgwụ ị na-esigiri, ife niile ahụ ị na-emekọwa nyere onwe gị aka. Ịma ka ị ga-esi wee kpee ekpere kpeta ego, mana ịbịa ị na ndị mmadụ ego. Ị na ndị mmadụ ego wee kpere ha ekpere. Ị na ndị mmadụ ego wee nye ha asa ha ga-ekpe. Ebe ịmacha ife ndị a niile, ka ife mee na iji uzube ife ndị a niile ịma nyegoro onwe gị aka. Mgbe ọgaranya akarịsịa mmadụ niile kama ije chọwa onye ị ga-anarụ bifo igwe ihe ọ ga-eme. Na-eyuzu na akọ na uche unu. Mara na onye ọbụla na-ekpere ekpe sị ka o kpefụta gị, ọ bụrụ aga n'ihu na ife inwe ka ọ na-achọ ịnarụ gị. Ma onye na-asị ka ọ gwọrọ gị ọgwụ ka ego bịabara gị, onwekwa ahịa ịkpabara, onwekwa ihe ị na-eme. Onye na-achọkwa aga n'ihu ọkwa ife inwe ka ọ na-anarụ gị. Tinye ife nna akụzi n'ọrụ, shia ka i wee nyekwa ndị ọzọ aka. Gaa n'ihe ndị mbụ nkụziri bụ mbụ, gee ya na ọ ga-akụziri gị. Ọkwa na ị nwere ego ịwọchi ya, shia mgbe ị nwetara ego, ị nwere data, ikirie ya, gee ntị ọfụma na ị ga-aghọta. Tinyekwa mbọ tinye ihe nke nna akụzi n'ọnụ anya maka ọdịnamma gị.